Ịma na onye ọbụla anyị na-agba uvi. Anyị na-agba uvi. Anyị na-agba akwụnachi enyi. Anyị na-agba ekpiri. Kedu nke ọbịa ka ịla ikele ọma? Egwu niile abụghị egwu eji macha ndị be anyị. Kedu nke a ga-etinye na nwanne ya gbala anyị a na-ekwu akwụlechi enyi. Akwụla na-eche enyi. Anyị eche ka agbele gị gbala eshinyela anyị aka efu. Ọkụzụ Podcast TV ọfago nwa ọkụzụ onye nọ n'ime anyị taa na-ebu Ichooku onye na ọma mbala Ichooku gbogbogbo gasị na anyị emekwa n'ọjị na onye na ọma mbala anyị na-eme ọjị anyị na-agbakwu nzu taa abụgodo ọra na-agba si na ọya abalị anyị ihe na-ekwu bụ ogologo oge na-arụ isi ike agologo ego oyibo mmiri aka na azụ anwụ n'ọya abalị gị anyị na-aga n'iru n'iru ka a na-aga na ịga azụ bụ njọ na-atụpụ nzusi Igbo anyị adịchakwa nị mụ bụ Ichooku nwa mmadụ nwa mmụọ ofu etiri ịgba mmụọ na mmadụ na-agba afọ ime na anya ikpọrọ nwa mụ na ụkọ nwa ofu nwa ejikwela na efu nwa mụtara gba egbe saa a sịkwa m na anyị adịcha nị ọnwa mbala anyị adịcha nị ihe anyị adịchakwa nị ibe anyị na-agụkọ n'ọbịa bụ nnekwu ibe ezigbo ibe ka anyị na-aga ọbịa maka na ọkụkụ siri n'ụtụtụ bụ nya bụ ụtụtụ mgbisi na-emebebe ndị Igbo si na ọkịlịkọzi ọkịlịkọ ọ gwara ya bụ nzu ka m ji n'aka bụ ọsọ ọbara bụ ibe anwụle ihe dị ọcha si na ọkwa nke ifeọma mebele anyị n'ụtụtụ mebele anyị na-ehihie mebele anyị na ndị eli n'ọnya ka anyị gọ n'ọgbọ si na ya bụ Ọkụzụ Podcast TV na ọ ya agakwa n'iru na mba ụwa niile ya anụkwa n'onu gị maka na ọ na-eme bido sie dịka ọ ya agarọ mbido akwa na-abịa arụ ma akwa bịa ọtọwa n'ọnya ka anyị na-ekwu okwu ya si biko Ifeọma mekwele gị pago Ifeọma mekwuru m bụ Ichooku mmadụ gbachara nwa mmadụ ọdụ si nke mụ daa ọja masta Ifeọma ya emekwuru gị n'ọnya ka m gọrọ n'ọgbọ si na ọkpa ka anyị ejijeta Ifeọma aka anyị wetakwuola anyị Ifeọma ka m kwuru si na ya mma agbakwa n'ụzọ n'anya na m abụrụ ofeke ụzọ ofeke ba na atọ ọchị ba ya adịchakwa m ọ bụ anyị kwụ na nzu ka anyị na-ekwu n'ọjị ọ ya abalị anyị ụka na-asọ na ọrụ ọjị si nwere aka ọjị ya abalị gị na ọbụrụ ise ọ ya abalị gị si awa Ichooku ọya ọma ọ ya abalị gị chekwa n'ihe bụ ezigbo aba gị aba m bụ Maachị Uchechukwu onye bụ aba nne na nna m gwara m nọọ nke anyị ji medozi oyibo ka anyị ji si ga-etinye Antoni na ya onye ebe ka na ọmambala anyị abụ m onye Ifite Ọgụarị n'ahịa Amelụm Lokal Gọọmenti si Aguleri ka m nọ Aguleri emekele m anyị niile bụ oyi na ọmambala abụ na-ekwu okwu ya Aguleri enyi nke onye Ifite Ọgụarị ka ịbụ bisiere ebi na Aguleri ọwa abalị gị dịka enugo nwaanyị anụwo nwaanyị nwa nwaanyị aga eju ọsị gị nna biko rapụ nke ahụ anụwo nwaanyị ọrụ anụwo nwaanyị jide ụmụ na-abụ eziokwu ụmụ nwa mbọ ya mbụ na pikchọ nwa m nwoke dị na-agba nzu bịawala mbe ahụ nwunye m ya amụ nwa na ime ọnwa gara aga mụọrụ m nwaanyị ọbụla m enwe nwoke ozu eke ozu oyi ozu nkwụ ụra ịrụ ọzọ ichiri ọzọ nna m uchiri m ọzọ
mana o nwere ebe a na-akpọ Ozozine n'Ifite Ọgụ Arịba anyị. Ozozine abụ na ọ bụ na nna gị chiche gị ọzọ agbanyela gị akalị n'alọ. Ọ bụ na itopụtezie mmadụ itopụte mmadụ abụ abụrụ ma ito ogologo n'ọma akpa gị gwazie gị eziokwu ichizie Ozozine ya emezie ihe na-akpọ Ozozine abụọ bụ mmekọtazi ibe niile dị n'ọzọ lie olili ya. ọzọ nwanne echiri na onwe iwu bịa dị ndị ọzọ nwere nsọ bụ na onwe nsọ bịa dị na ya. Ịma na onye ọbụla na-ekpusiche okpu mme. Ndị mmadụ ekpuowu okpu mme rinne chie n'ọnya bụ ngala. Ọ bụrụ ya bụ ngala maka na ọzọ bụ nnekwu ibe ka ọ bụ. Ọzọ bụ onye na-azọ azọ. N'ala Igbo be anyị a sị na mmadụ bụ ọzọ madụ na onye na-azọ azọ ma nzọ ndụ ma nkwụ n'eziokwu ya bụ onye ọzọ. Ọzọ na-enwe nsọ. Ọ bụrụ ibe ofeke mere ka onye ọzọ ya eme. Mbụ o nwere ibe ya eje va elu na-evu mmelu nwuru ibe ebe ahụ mmelu nwuru ibe na-evu. Ọ bụla mmeli ibe eli edubega m ụlọ na-ama aka na-amụ nni abịa ya ana m bụ enye m ovu ọkwụ na ovu mbaji nwee tinye iwe n'ọnụ na-ewu. Ọzọ dịka ibi abụrụ na enye gị ibe abụ ihe eli ilie anya ka onye igili na ọzọ nwere ka o ji eli ibe na nzuzo iliche anya pụta ka mmanwụ ji apụta oze na-eliri ibe ya ma gị mara amalụ na ọzọ bụ onye na-azọ azọ nze bụ onye na-eze ibe. Ọ na nwere ihe ọbịa ka ọ na-egbochi gị asị nwikolobịa ego kịta adị nchọ na ishinye na nwa ọrịa nna gị ishiri ya na nwa ndị o nwere tins bụ na ụmụ ikolobịa na-eme ya ihe na-emenwuro nwa ebe enyi na-eli na dịka nwa nkịta mpụta ebe onye ọcha na-eme ibe ya doma dịka e na-emesibe ya ebutesi ibe na-eli ibe nzi ya m bụ ọzọ nwa ị na-arụ ihe ahụ ọ na-atọ gị ụtọ. Ọ na-atọkwanị m ụtọ. Ibe o ji atọ m ụtọ bụ na ihe adị iche n'ibe ndị ọzọ nọ. Onye ọbụla bụ onye ọzọ ya adị iche. Onye ọbụla bụ onye nze ya adị iche n'ibe onye ọbụla nọ. Nke bụ onye na-enegele anya apụta ibe na-eme ya ka ikpealụ ịpụta ibe a na-agba egbe isisi wụsa egbe ya mere gị onye ọzọ ya na-akpọ udo. Ọ bụrụ mmadụ ya ichi ọzọ iwunye onwe gị na-arụ n'okpu mme abụrụ baret onye mere gị onye ọzọ abụ. Ịgbakwa ya n'ọkpa shift ka abụ ọkpa gị eketa ovu nwa bụ akali a na-akpọ ya akali ndị ọzọ maka onye ọzọ ọbụla ya agba akali ichi ọzọ ịgbala akali mbọsị aba na-echi gị ọzọ a agbanye gị akali n'ọkpa. Ọ dị mma. A na-ekwu ego okpu mme a na-agbanye gị akali n'ọkpa. So you are no more than one wife. N'omenala Igbo be anyị ibe ji mara anyị bụ nwaanyị na-abụ nwaanyị na-atọ nwaanyị na-anọ nwaanyị na-ese ya ka eji malụ onye ọbụla bụ onye Igbo. Nọọ nke ndị ọcha bịalị ka eji mebe anyị one man one wife ka ụka bịalị ka eji mebe anyị one man one wife. N'Igbo be anyị na-emeri ọdị abụ maka anyị ji wee mebe one man one wife abụ nne ka ọnwụ ji nwa akarịa maka na onye nụrụ ụbalata nwaanyị enwere ibe mgbu na-ada adịba onye abụ so ibe mgbu abụ bụ ọ bụ na ijiri ozi ego ihe eji wee netebe anya ịghọtawo sọsị ya bụ ibe bibe mgbe ma ọ bụrụkwa ma ibe eji mara Igbo be anyị ụbalata nwaanyị ka eji mara anyị. Ekere m nụcha nwunye gị bụ ibe online ya nụ na esi na ekọrọ nụcha ya obi agwa ya na m ekọrọ nụcha eziokwu agwa ya na m ekọrọ nụcha. Otu ị nọ kịta ị nwere agịrị ịma na ndị ọma mbala ebe anyị agịrị dịkwa anyị na-eme ibe agịrị mana eji ebu uche eji uche nọ ngaga ka oke eji agbala obi ọsọ anyị ekwucha anyị ata gwudo anyị ekwucha ibe niile ọ bụla ya atawa mmọnwụ ọzọ na-eme agịrị ọzọ bụ mmadụ ibe gị ka ọ bụ n'ọnụ nweziri ibe echilie o ji nwa adịzi iche ọzọ na-ata ebe nwa ọzọ na-ata nwa ịma na ejiri ovu iko mmịa
etu ava na ejiri ovu nwaanyị aza nna anyị ọ bụrụ elu ovu nwaanyị esi na ịbụ ọlụ nna anyị bụ ụkpalata nwaanyị na ọ bụrụ ma ọzọ ya ka ndị Igbo ji asị ịma na Igbo be anyị miri emiri nne Igbo be anyị chọọ njụ ga-ese pasị gị kedu maka ezinụlọ gị ebe a na-asị gị kedu maka ezinụlọ gị bụ ndị nọ n'ezi na ndị nọ n'ụlọ okenye ahụ ndị agara gị nwunye gị na ndị nwunye gị ya nwere ezinụlọ nwere m ezinụlọ ya nwere ndị agara anyị enwe na agịrị itinyere m okwu n'ọrụ nwunye m achụpụ m n'ụlọ aka na-agụ si dewezi wezi nke agala ori ịma na ọnwa ịtọ festival ka anyị nọ ihe ọnwa ịtọ ndị bụ na-eli ọnwa ịtọ nwere obodo na-adị enwe eli ọnwa ịtọ agụ maka na ive ọ bụrụkwa na nna ibe akọ etinyere na anị epuowa ome pụtaba nri na-elie o nwere obodo na-adị elie ịghọtawo ibe bụzi ya bụ kedu mgbe ba ji eme nke ba ọ bụrụ mgbe anyị agụleri ji eme ka ọkụzụ ji eme ọ bụrụ mgbe ọkụzụ ji eme ka nteje ji eme ọ dị iche iche mana a na-elie awọm ji anyị na-abụkwanye a na-awa ji na Ọgọst ịghọtawo egwu mgbalị na TikTok ịgba ndị mmụeri ndị kwuru m egwu ndị mmụeri mana ịgba ndị mmụeri abụ nne ibe a na-akpị ya bụ ịgba oyi na ọma mbala mana ọ bụrụ sọ ndị mmụeri nọ na dị otu abụ buru ibu na enwere ndị Nsugbe na-ewu enwere Nteje na-ewu enwere Ọkụzụ na-ewu mana ibeba si nwee manyite bụ na mmụeri aje mmanwụ na-agụ arụ aje onye mmụeri amarụ m ma aje mmụọ na-agụ arụ na mmụeri bụ alụsị aje bụ so na nna so na nna ndị Igbo abụ enye ala aje edu abịa ọka mbọsị abụ mgbala egwu abụ aje edu abịa ọka o nwere ibe ndị Igbo anyị mere n'Ọka na nke dọra akụnyere egwu aba maka ekpere dị ire ahụ ya ka ndị be anyị na-akpọ Igbo akwụlechi enyi akwụlechi enyi bụ ihe a na akwụle na-echi enyi anacha pụchara ka mmadụ nwere ị na-ekwu ma ọ gịnị ị na-atụkwanye mgbe na kọmbe ma akpịrị adịrọ m taa na egwu ihu na m na-ekwu ka mmọnwụ mmụọ n'eziokwu ma ọ na-ekwuru ka mmadụ n'eziokwu ekenekwulu m gị n'eziokwu nataba anyị nọ n'Ọkụzụ Podcast TV anyị nọ n'ime anyị bụ isiokwu mmụọ na mmadụ na-atụ ego ihe oyi na ọma mbala ya na nwa biya onye ọja ewele ọya abalị gị welcome anyị na-arịkwa n'iru nna biko kedu ihe ọbịa bụ ji aka ụlọ gị maka ihe anyị bụkwara ezigbo onye ọcha ka ị bụ kedu ihe ọbịa ka ị na-arụ dọbụzi akwasa ka ị na-ele a na-ete egwu n'iru moto na-ele ọgwụ n'azụ moto ibe dị ya bụ na mụ bụ mmadụ nwekwara enwere m akala akarị nne achị m akala akarị nne wee pụta ụwa m nwa o nwere ibe m mebere ihe asọrọ m n'ọnụ egwu ka akara aka m dị ibe ọbụla m mebere ihe asị m na ọ ga na ibe nwa ka akara aka dị nte ọnụ omebe ọzọ ndị be anyị na-akpị ya agwụ na-akpa m agwụ bụ ihe agwụ na-akpa m ma o kwesịrị ka arụ ọrụ m agwụ ibe m na-eme gbakọba ọnụ maka na taa na-enwe ebe m na ịntanetị nte egwu echie na ebe m ngụ agụ nwanne echi ebe m nti eti agwụ jiwa aka iwe ahụ n'ọkụ ụlọ chịkọta ego ụlọ maka ka wụsị arụ ihe na ka m na-ekwu ka a na-ekwuyerekwa maka ọ dị chọọ na iburu ofeke na ụdị mmadụ ihe alụgo agụ mee dọmesịlị ọ ka ọ dị mma ka ị na-eme so kedu ihe ọbịa ka ị na-alụ ibe m na-alụ bụ na
ana m alụ ọrụ ugbo. Okay. Mana ọrụ ugbo nke m abụrụzi nọ anyị jizi aka anyị alụ ya, nọ anyị dute ndị ọrụ na alụọ anyị kwụọ bụ ụgwọ. Mana ọrụ ugbo ka m na-alụ. Okay. Iwe gbasara iji kpọọ m na mma ebunye gị ya ọ dị ọbụla ọra. Now just now into Agriculture nke oyibo. Ị chọọ 200 pieces, ị chọọ nke eji anụ nwaanyị, ị chọọ nke eji awa ji, ị chọọ rice na ọmambala na-akpọta ya ọbụla, ikwere na-eri ihe. Iwe nnukwu moto bụ wa bịa. Ama na ndị ọrụ ka agụ nri. N'ọrụ ugbo. N'ọrụ ugbo. Wasị na abalị gị sị. Kedu ihe ị nwere ikwu gbasara oyi na ọmambala anyị nwanne na insekuriti dị na ya? Saịdị unu adị ọhụma? Ibe gbasara nche n'ọmambala anyị gasịkwa m kwuo ibe niile na-aganakwa n'anya ya, maka na anyị na-anụcha anyị n'obodo na-anụ mgbu ndị obodo ọzọ na-etiche ka ndị ọgwụ anyị na-aba ji awakpo ha n'ike mee ntama ịmụloko, mana ekeretụba odi mkpu ahụ n'ọmambala anyị nwa ịghọtawo. Mana sọsọ ibe mere anyị n'ọmambala anyị nwa bụ na anyị na-anụ ọgụ rinne. Anyị na-anụkọ ọgụ ma ayọ nna ayọ ikolobịa agbọghọbịa nne onye ọbụla nọ n'ọmambala anyị nwa ma ndị ọbịa bụ ka anyị wetunata aka n'aka anyị ji eme ibe odogwu. Anyị na-eme odogwu rinne. Ọ bụrụ na odogwu adịrọ mma, odogwu dị mma, mana oke odogwu anyị ahụ na-ebute ọkọ ọgụ anyị. Ọ bụ na gị na nwanne gị mekọọ ibe ịrado ka akpa alụ emebe gidigidi. Ọ na-achụrụ anyị ndị ọbịa ndị chọrọ bịa mee ivu na-agbọ investmenti n'ọmambala, maka onye abụ chọọ ka ọ bịa mee ya bụ investmenti asị agha zekwe na ọ na-anụkwa ọgụ ebe ahụ. So o nwere ọzọ ibe ya dị nnekwu onye abụ ya eme, onye abụ ewere egwu pụrụ. Ya bụ na ayọ nna ayọ ọbụ anyị wetunata aka n'ibe gbasara ọgụ. Anyị odogwu ka anyị bụ chukwu chi anyị kele anyị bụrụ ndị odogwu, mana ka anyị were uche n'uche. Mana ọ bụrụ ma insekuriti anyị ekere ọnwa ebe ọ dị ebe abụ n'ọmambala. Na ọ bụ na anyị na-enwe ka m edu sekuriti wee bịa na nke gị nwa maka na m nwere ike jelije dute n'ugwu oye ụmụara atụle m egbe n'isi, ma mụ na-agba ugwu oye ahụ mana ndeli na lu akụleri na anyị ekere onwe ebe ibe mgbu dị na ahụ dị ahụ. Udo dị anyị nna ya nwa mgbaafọ chale nwa mgbaafọ ọ na-alụsi ọrụ eke ya jide ka o ji. Are you a content creator? Kedu activities ị na-abịa ka ị na-emekele ejimala gị online? Ibe m na-eme n'ọnlaịn bụ omenala na ọdịnala Igbo ka m na-akwa ilu ugwu ya ka m na-ebubutekwe, maka na anyị arapụwo ibe anyị kwesịrị ka anyị na-emezi ibe ọzọ. O mezie omenala na ọdịnala anyị ibe anyị si na-echezi ya, ma anyị eje na-eme nke ndị obodo ndị ọzọ ịghọtawo. Ya bụ n'ibe m na-eme n'ịntanetị, ibe ọ bụla ifuru na-eme n'ịntanetị bụ omenala ọdịnala Igbo ka m na-ebugote ibe ahụ. Ọgwụcha. Tell your greatest fear in life. My greatest fear in life, mma asịkwanụ gị na ọghọrọkwa ihe bụ my greatest fear in life, maka na ụwa nwa na ịtụba egwu na ihe anwụ, ọ bụ na ịtụrụkwu egwu na ihe anwụ. Ya bụ na ọ nwere ire na-atụrụ egwu iri ya eme bụ kwụrụ ka nwoke ji akwụ ọnwụ kpọọ oge oku ịza, maka na ọ bụrụ mbọsọ ya akpọ m ka ọ ya akpọ gị, mana ọ ya akpọ gị na ọ ya bụ ife kacha mkpa. Mana ibe anyị na-ekwu ugwu ya akpọ n'ahịa okwu n'oge. Anya ya nwụrụ ọnwụ na ụmụ ọgbọ anyị anwụbago, anyị akpata ego na mmụọ ọgbọ anyị akpatawo ego. Ma ọ bụrụ ma ọnwụ a bụ na anyị anwụ ọnwụ dị n'ọra mmadụ na-azị ya n'ava. So na ọ nwere ibe bụ ụjọ m. So what is your greatest regret? If you put in the class,
ife abụ ya bụ my greatest nya bụ ive ịta aka n'eze m. Your greatest regret. Ihe mego oge mbụ gịnị ilote na-asị I thank God for life. So ife mewọrọ m mbụ bụ mgbe ego na-adịrọ mgbe agali ovu adịrọ ezinụlọ nsikwu nwa apụta agali ovu abụ adịrọ so mee mụ aita vuri nne ịghọtawo talida avụ abụọ wee dịka ọ dị taa na-enwe ọ bụrụ na anyị akpatawo onye bụ nnekwu ego mana anyị na-eli juzi ya avụ ịghọtago ọnya bụ ive nta aka n'eze mere m mgbe nwa ma ọ bụrụzi taa na-enwe ma ọ bụ na m enwerọ ana m ebite nwuzi ebite maka na ọ bụrụ onye ọbụla ya eje bite nwa ego ma m mee iru m ya emenwu m mbite nwa ego na ọ ebite ego ọma mbala isi na ibite ego ọ bụla ego yi onwe anyị ma be anyị na ọkụzụ onye amaara mma ala na bụ unu bụ igiliga akụ igiliga akụ ya na amarụ m ọkalisiri azụ kedu ọbụ ọkụzụ ma ọ bụ teje ọkụzụ kụzụkọ na oge ọkalisiri azụ bụ onye unu nwere mmadụ ọkalisiri azụ bụ mmadụ ka ọ bụ n'ibu na amaala m ya enwenwe ka ọ bụ na ọ mara m mana m nwere okechọ na-aba ijele mgbala egwu a ọ bịara ya ọkalisiri azụ bịara ya ọkalisiri azụ bụ nya bụ mmụ arọ na onye akalịchalị mmụ arọ niile mmụ ọgwụ ya niile onye bụ azụ na so na amalị m ya ana m agbaba ọkụzụ apape mana ọ first time m bata n'ime ọkụzụ dị ire nwa izi m na-abata n'ime ọkụzụ dị ire ana m abatagwu fụ ọkwụ nwoke na-eme ive egwu ka o si sọ nsị aka dị kedu ọkụzụ podcast ọsịmụ nke fago ọsịmụ ogbu na nkwu obere ka m banye si nsogbu adịrọ izi m na-abata n'ime ọkụzụ dị ire nwa ebe nnukwu about ọkụzụ so far since ịdị maka ọkụzụ ma amaghị ọkụzụ na-ede ebe ude ibe laikele ndị mere m nji laiki ọkụzụ nwa bụ ndị nwa mkpọrọ ga-aba ya na jonel anyị amarọ jonel mana anyị tolitere nụọ ike ya ịghọtawo o mee m laiki ya ọkụzụ maka na o gosiri m na ọma mbala anyị oyi na ọma mbala na-emesi iri ike oyibo o gosiri m nwa abụzi ya na onwekwe ibe nye juru m obi anwụrụ bụ na ịbịa n'ọma mbala niile ihe afụcha odogwu na-abụ odogwu na-atọ ije nteje evu odogwu ije ebi ọkụzụ evu odogwu ije nsugbe evu odogwu anya ka bụ onye nsugbe ọzọ emene nsugbe ịghọtawo ọtọ m ụtọ nke ọkụzụ onwe a bụ joneb igwe unu mgbe gburugburu igiriga akụ bụ onye nya kwụsie ike jechefu otinyego ọkpa na gọọmenti ọwa atọ m eje ọ tọrọ m nnekwu ụtọ nsị na ikolobịa adịwo maka na ọ bụrụ akpọ ikolobịa ọ bụrụ ndị na-akpụsa gị ọ ife o mere bụ ya bụ ikolobịa ọ nwere mgbe ọ na-eji ibe abụọ enwecha ndị nọ na-achara na-asị ya ime ibe etochi ogologo ogologo wee jechee ya luo tụrụ ugo nata nọ n'ebe m nọ akpata oyi michie ma arụsị na nwa mbala na abụrụ sịsa azụ ndụ ka anyị na-eli na anyị alụwo na anyị ejewe oyibo nso ịghọtawa na igirigi anyị enweghị mmadụ na-ebu ọmatarụsị onye ibe ọ bụ mana ama m na ọma mbala enwụọ mmadụ na ibe igirigi echere ibe afụ wa tụrụ ugo na-ebu wuli obi anọ bụ nwanne anyị nwoke ka ọ gbọ jewo siti abụ nọchacha ha ịghọtawo so na anyị dị nnekwu oturu odi ka anyị dị echi ị ghara ka ịba politiks nwee dream ịba politiks echi nke bụ eziokwu bụ na m enwero m ife na ịbụ politishan echi niile mana chi eji na masị akara n'ụbọchị ọ bụ na emechaa ọ bụ na ezi dị na-ewu anyị ejekwu ya maka ọ bụrụ ma akwụkwọ na mụ gwụrụ akwụkwọ abụrụ m iti ịghọtawa m na-asụ nwu deela onwe m detekwuo ife dị mma ya bụ na ọ bụ na echi niile asị na ọ na politiks abụ ka ụzọ dị ebe na ọ nwere ka ọma mbala ebe anyị ji eme ọma mbala ebe anyị ọ bụ na laptọpụ ka egobere onye ọbụla agba laptọpụ ọbụla anya awụ GLE onye ọbụla awụnye aka na GLE so na ọ bụ na gọvanọ ibe politiks na ka anyị mewọrụ
mmadụ ịtọ na ịnọ mebie efu yutu amapụta awụnye aka na gọọmenti ozugbo anyị ruo ebe a bụ anyị gbasaa gọọmenti na ọ nwere anyị na-atụrụ egwu ya mụ onwe m bụ politikal sayensị ka m gụ agụ m na Ịgbariam agụ m na Ịgbariam mechaa jee mekwa tichin NCE mụkwara m NCE kụzikwuo nkụzi dị n'elu ya na Aguleri a kụziri m nkụzi for complete 6 years. Kedu advice ị nyere ndị youth na-achọ ime investment ka ebe ọbịa ka ihe advice youth ba menwe ọwa were ego mete nwe ọ bụrụ echi invest iso ha money o kwesịrị nke bụ eziokwu na o kwesịrị onye kpata ego ka o tinye ya n'ive ịkpata ego tinye ya n'ive maka na itinye ya n'ive mkpụrụ apụta n'ihe ọ tọwọ m ụtọ na ụmụ ọma mbara ebe anyị etinye ewe ego ba n'ive mgbe mbụ ụba anyị kpata ego anyị were ya gbakpọ olingo anyị shebido ọzọ ghọtawo mana ndị ọma mbara etinye ewe aka mebe mgbe a na-alụ ndị lụrụ họteelụ lụrụ dịka m ji gwa gị na mbụ na anyị na-eme ive ọ na-eme ọbụna ọma ike nwa ka ovu onye golu mmadụ ebu ọzọ goo ya ndị ọzọ awụnye aka gobi ya nya ka họteelụ ji nwa akarịa n'ibe anyị ka ovu onye lụrụ onye lụọ onye butezi ego mana m na-agwava ya nwee ibe ọzọ anyị mevele skuulu adịrọ n'ọma mbala anyị mana ọma mbala ekwesịgo ka anyị nwee skuulu na anyị adịwo nnekwu rinne anyị kwesịgo ka anyị nwee yunivesiti skuulu adịrọ ka anyị webinata aka na olingo life nrụ họteelụ lụọ chalet ibe na-eme nke ka anyị tinyekwu ego anyị n'ọrụ ugbo olu ubi anyị tinye n'olu ubi anyị na-akọpụta ive na-ele ive ịghọtawo ọzọ dịka ibie bụ yutu anyị ka anyị jebe akwụkwọ ekwesịrị ka nke ọrụ gị ebe anyị na-ebu ụzọ ebido n'ịmala ebe anyị ọma mbala niile na-ebu ụzọ akpọ iru mana m chọrọ ka anyị jebe akwụkwọ ịghọtawo ndị na-ekere oje vatinye isi na akwụkwọ ọdịnihu mkpa ịghọtawo na onye gụrụ akwụkwọ ya eme ọgụcha akwụkwọ ahụ nri o wee nwee nnekwu atụmatụ ọ ya atụpụtanwu nwee nnekwu echiche oyi echemi gbasị na ya ngwa ka m venture into this thing ka m mee ya ọ dị a ịghọtawo ka anyị dịka emere ovive akwụkwọ na line meli akpọtịrị ọ dịrọ mma omubi dịcha ive ndị ọzọ ndị na-azụ azụ ọ dịcha na famili skuulu avụ anyị nwee skuulu na anyị nwere ụlọ akwụkwọ ịghọtawo anyị nwechara nnekwu họteelụ n'ọma mbala anyị ma anyị nwere nnekwu skuulu dị standard like university ịghọtawo anyị chọrọ ya anyị chọkwuru mmụọ Ịgbariam sọsọ Ịgbariam university ka anyị nwere na ọ nwere ọzọ na nke ọka bụkwa na ọma mbala ọka bụrụ nke a bụ na Anambarazi ịghọtara n'ọrụ ọma mbala anyị ka m na-ekwu na anyị ekwesịghị inwe ife dị ka ịtọmọ inosef ndị mmadụ enye agụ akwụkwọ a na-enyere scholarship na anyị na-enyere a na-ewepụta ego na-enye mmụ arụ ndị chọrọ ngwa akwụkwọ a na-eme kọmpetishọn ọ dị a na-akpọ efu na nwere ndị chọrọ ngwa akwụkwọ na ọ na-enyemaka adịrọ ichekwu mmụọ abalị gị nse Igbo ịnọma mbala nwanne anyị nwoke dị arọ na ịnọma mbala nne m kwana ovu ka anyị bụ nwanne ka anyị bụsị obu onye nwanne m wa bịa bụ onye ibite ọgwa bụ onye ma mbala wa abata ọkụzụ bịa bụ oyi abịa bụrụ oyi ichekwu ịnọma mbala m kpọrọ ya ọbịa ọ sịrọ m na ogo onye m enye ya ọ sịrọ m nna ahụ debere m nke debenu debe ana n'ọrụ si m tideti ya iwisi media n'ọnụ oyibo na ka bido ebido na-efolo ya na Facebook na-efolo ya na TikTok Okos Podcast TV ka ọ nọ na ya taa anyị masị na ya abalị ndị na-ebu ya na abalị followers ya abalị onye ọbụla Igbo na ọmambala si na ọya abalị anyị ọya abalị gị nwanne m ọya abalị gị ebe a taa chukwu gozie